anyị na-adị na-eme na-adịrọ mma. Achọrọ m correct ya taa. Ọ na-abụ mmadụ jide anyị ụgwọ, anyị eje na-agwa ndị mmadụ na onye a ji anyị ụgwọ, mana onye akwụzi anyị ụgwọ, anyị ama ngwakwa ndị mmadụ na onye ahụ akwụgo anyị ụgwọ. Ụzọ a bụ ebe a ka m mee vidio ebe last 2 weeks. Okay, ka eje n'ụzọ anụwa ka m mee vidio ebe ọ dị ka o mebe 3 days m mee vidio n'ụzọ a. Nsi unu yalụ m aka tụsaa ya na-aba udu mmiri n'ụzọ bụ nsi aka anyị fụ, ọ na-ajọ ajọ njọ, anyị na-ata ụfụ. Then mụ wee pụtakwa ọ bụ na ebidogo ọrụ n'ụzọ a. Okenye si da agbalị aja tata ebidogo ọrụ n'ụzọ a. Wee sị onye na-eme ife a, wee sị na Sinetọ Ndi Nwokolo, wee sị na ọkịta ga-alụ m ya, sị ya thank you very much, ya ejidekwa ka o ji. Na-ekenekwa steeti bụ Dr. Sinetọ Sheriff 001 Delta State, na-ekenekwa Chairman Local Government Obinna Kelvin Nnanyere. Amara m onye nke afọ, mana onye nọ n'azụ si n'ezigbo mmadụ ka ọ bụ. Nsi unu jidekwa aka unu ji, unu na-eme otu ọmanse, unu nyeghala anyị ụzọ ọkụ. We are okay with it. And I free ebidogo ọrụ. Zeus Family, I mean we did it. Thank you very much. Oh, thank you. So, bikonu, walukwan moral ah. Tinyekwa anya ka alụọ ya ozugbo so that mbula asam na ya first time for us. Ja. Peace and love. I'm calling Governor of Delta State, Sheriff. Biko, ana m akpọ Obi, Chairman Local Government. Kenye ji akpọlọta maka ụzọ anụnwa. This is the road read to Benin Expressway. Ihe anyị nọ kịta bụ ọkọchị. Ị na-anya fụ na ụzọ anụnwa adịlọ mma. And ihe a na-eche kịta bụ ka aba udu mmiri ka ekpoo ya aja. So ya mee nji akpọ Governor of Delta State. Wee na-ayọfa biko nta ji alụnụ m Sheriff. Ụzọ kịta, ụzọ anyị fụrụ. Ụzọ anyị fụ kịta, ụzọ anụnwa. Aba udu mmiri ama na-agazi ụzọ aga. Onye ọbụla na-asaba ma jem ọkụ. Ụda afọ anyị na-adị na-ata ebe a. Ụda afọ anyị na-adị na-ata ebe a. Ụda afọ ndị mmadụ na-adị na-ata. O nwere trela bụ tomato. Ọ pụtara ebe a nụnwa last year. Ọ nọrọ n'ụzọ 4 days. Trela tomato a niile mee spy. So, kita ga-ala anyị Governor of Delta State, kita ga-ala anyị Federal Government. Ka ama ka esi mee ya so that ha baa n'udu mmiri, ọ ma mfi anya arụ. Peace and love. Onye echikwa ya zelu. O nwere ihe anyị na-adị na-eme na-adịrọ mma. Achọrọ m correct ya taa. Ọ na-abụ mmadụ jide anyị ụgwọ, anyị eje na-agwa ndị mmadụ na onye a ji anyị ụgwọ, mana onye akwụzi anyị ụgwọ, anyị ama ngwakwa ndị mmadụ na onye ahụ akwụgo anyị ụgwọ. Ụzọ a bụ ebe a ka m mee vidio ebe last 2 weeks. Okay, ka eje n'ụzọ anụwa ka m mee vidio ebe ọ dị ka o mebe 3 days m mee vidio n'ụzọ a. Nsi unu yalụ m aka tụsaa ya